Can you share the program? Can you share the program? Can you share the program? Only if I need you well or one. Only if I need you well, just like so many people. Nina Ganuzo, Chiki send the Lagonia Mudu Koginiru, Mbobno Yamudu Koginiru. Go and ask your chi. Can you reason what you were saying? Yamudu Koginiru. Magano Chiki in your order. Directive of your chi, Konya Mudu Koginiru. When you see cobwebs covering your face, no them and them Madonaga. There is a danger message that your chi is trying to pass to you. Those are the signs. Christianity has killed us. Onyamududo is not the enemy. Onyamududo is a messenger. The messenger is your friend. The messenger is your news broadcaster. The messenger is your alarm. Now, alarm is set alarm. Alarm alarm may well phone the man. Obu phone give the problem couple time. He said like about the problem. Obu on about the sis akugo. Onyamududo Koluginiru is your friend. Onyamudo is your friend that want to alert you that my friend, there's a danger ahead of you. Maybe in your future or in the road that you are trespassing. Something bad is about to happen. That is the meaning of that Onyamududo for non-logging. Onabundia Mosu no dona bankata. Where bankata we say, na you get a bendibo konko, Gajaja Tava Musutata, and where Babian was about to open the Amosu, who did not a begging Kayaja. Almost wow, Namal Amosu, Kanimba, we Jabia, but we Jabia 7:30. 7:38 to give we Jabia. Mobo Bezia. Almost one natural. What you want for dog? Or Benny Map and all better. You know, could you big. Almost natural. Almost natural and on a G review. Mano Cabia virtual bologi. Oh, Cabia virtual bologi. You cannot hear. You cannot understand. Now that thing we win a mebo. I'm gonna balake. Wesu kone bulo lugi. Na masu na bia. Stop firing ikwi. Go and know something to do about the Amosu that is coming after the ikwi. Jaja choba iri game. Mbobu na Amosu bale na bagi. Webe bagi na Amosu. Mbobu na ikwi bale na bagi basia. Obasiranu jaja aziza. Ki woludo cho n'uzo gi. Were mma Felisi maka na na battle that night. Amosu gabia. But it may not be in your household. It may be in the opposite house or in the backyard or in anywhere. Man obezele. Man most especially onodo in na ufuisi na your compound webe. Man on your household ka something choime. Ikazi abona mmadu cholo emu. Obodo sa Amosu. Ndị ogbanje cholo ibu mmadu Amosu ikwu abebe. Mmadu chi enwe ikwu ebe mbosi bulugbo. Aje sege ni ikwu ebe na nkete. Mbobo ne no lo ni ikwu. Si ikwu thank you. Kanabi ikwu. Kananya. No bele igbalaga. Your friend dey come. Obora ajive. Asege na ndị Amosu ji ajija. Ase ndo kasi na Amosu ji ajija. Ki wa bu ikwu ya ase. Ndị Amosu ejiri ikwu aja. Amosu ejiro ikwu aja. Ikwu bụ their enemy. Ikwu bụ their enemy. Amosu ejiri ikwu aja. Ikwu bụ your friend. Ikwu bụ your friend, not your enemy. Mgbe ị nọ na nlọ Onyamududo wee ka ogi n'anya. Ị nọ na nlọ Onyamududo ka ogi n'anya. Sorry, ị na-aga n'ụzọ Onyamududo ka ogi. Is an alert. Mgbe ị nọ na nlọ na-eli nri na nlọ is an alert. Chiki na-enye gị sign. Ọ nwere onye bụ na ịdị so active with the sign.
o nwere nke bụ na o nwere ngozi ga-abụ na ọ na-abịala gị na o nwere ebe ọma na-abịala gị chi ga-ebido kọba gị ọkọ n'aka chi ga-eyibe gị mgbe n'aka ibe gị ntọtọrọ n'aka obe aka gị na-akọ gị ọkọ obe aka gị na-akọ gị ọkọ bụ chi gị na-eme gị chi gị na-eme gị ihe omenili bụ na something good na-achọ ka ọ bata n'aka gị. Now you need to welcome it. Welcome it. Chi gị na-asị gị welcome it. Kedu ka ihe esi wee welcome onye ọ bụ na obe aka kọba gị ọkọ, what will you do? Answer me. What will you do? Ijiri aka gị wee kọọ onye ị mara ịkọpụgo datin ị chọrọ ịbịa, you did not welcome it, you rejected it. You don't scratch it. You don't scratch it. You don't use your nails to scratch it. Once you rejected it, you rejected it. So know this today. Iman Job aka gị kọbi ọkọ. Iman ji aka gị mbọ gị kọbi ọkọ. Ọ bụrụ na obe aka gị akọba gị ọkọ, bido susu ihe ọnụ ka ị ga na-esusu ya. Mechawu ya ụva abụ dị n'ime ka ị na-amịlị. Mechawu obe aka gị. Mechawu obe aka gị ahụ. Mechawu ya. Emechaja anyị tele enye tele ka ọ gazuo n'aka niile. Bulie efe ya n'iru gị. Bilie efe ya n'iru gị. Ebe ọma bụ ka ijiri anya gị wee fụ ya. Are you getting the point? Mechawu ya. Ma ọ bụ na obe aka gị akọba gị ọkọ na ọ bụ good alert from your chi. Mgbe ọ bụ na ị chọrọ ịpụ apụ ịkwadosigo chi ịpụ apụ ịnọdụ irichi ikunyi ịdịba dizi ike agụwa gị chi gị na-enye gị alert na something bad is about to happen on the road. Kwasa ịgazina ọ chi gị na-enye gị the alert. Ịkwadosigo ka ị pụọ ike agụ gị ikunye mmụọ gasị gị nọdụ ijezina. Kedu ihe ị na-eje ebe ime? Kedu ihe ị na-eje ebe? Ịkwadosigo ebe ị chọkwara ije ịdị very very excited na ihe eje ebe a isi ike agwa ka ị pụọ ofu mmụọ ga na-asị gị kedu ebe ị chọkwana ije ebe a? Kedu ebe ị chọkwana ije ka iji nwana chi ije ya? Ma ọ bụ ite agwa isi akwa nene onwe gị na mmiri ịkpọ onwe gị asị na agwa iyi hichara agwa nene na agwa dị gị mma na ruo agwa ma gị mma mana ị nenere onwe gị ọ dịghị ka ọ dịrọ mma n'anya. Kwasa ijezina o nwere alert chi gị na-enye gị. Ọ bụrụ ebe niile kwadoro ka ị ga-eje, ọ bụrụ ebe niile akpọ gị ka ị ga-eje. Alert is an alert. Mana that one bụ ugly alert. Ugly alert. Ọ bụzi na ịkwado si anya bịa ebe akwado iwe weta kiki ịkpọchi ụzọ ka ị ga-arapụ gị arapụ ọnụ ka ị daa n'ala kpam iwe tie ka ịgbochi ọzọ ọ da nda na-abụ ijezina. Ọ bụ na ịchọ ịkpọchi ụzọ gị ka ị gị wee danara gị daa n'ala ugboro na-abụ. Don't go again. It's not coincidence. It's an alert. Ma ọ bụ ibu eje ibe ibu ite aba bude ọ dakpa ibu ite ọzọ ọ dakpa nwanne chi azụ na-aba na mmụọ gị na ya eje nyebe ibe achọrọzi ka ije ị ga-ezu danger at the road. Something bad is going to happen. You need to examine yourself. Malu sign chi gị na-adịbe enye gị. No malu sign chi gị na-enye onye ọbụla. Onye ọbụla nwere sign chi ya na-enye for positive energy and the negative energy. Onwe ndị bụ na ụkwụ na-akpọba. Ichi ije ebe riwere isi ụkwụ akpọ gị. Ọ bụrụ gasị gị na ụkwụ aga nli bọga ọbụla ebe ọma ụkwụ aga ebe bọga ọbụla ebe ọjọọ asị mọnịtọ ụkwụ nke gị na o were ka ọ bụ na ụkwụ nke m bụ ụkwụ aka nli na-abụrụ m ebe ọma ma ụkwụ aka nli gị bụrụ gị ebe ọjọọ. Mọnịtọ ụkwụ nke gị is not necessarily na ụkwụ aka nli kpọ ma ọ bụrụ ebe ọma na nke m ọ bọga ọbụla ebe ọma na nke gị. No, ọ bụrụ otu o si dị. Ụkwụ na-aba anụ nwa bụ ebe ọ reprezentịrị ọnwa ya bụ na ụkwụ ọma kpụ ya mọnịtọ ibe ga-eme that time. Ọ bụ na good thing ga-eme ịmana ibe omenile bụ positive energy. Ịmana mgbe ọ bụ na ụkwụ abụọ gị ibido welcome bụ ebe abụ ga-eme. Ọ bụ na ụkwụ aka ebe na abụọ kpọọ gị ọ bụrụ positive energy ibido welcome bịa. Ọ bụ na ụkwụ aka ebe na abụọ kpọọ gị negative thing na-eme ibido cancel bịa.
Obuni uyiya ki na je kwasa ina chi ya azu idile ina obele maka na eweli ike mgbe abe na apụta obuna onweli moto edele na onye obuna ofulu n'ụzọ ma chi onye abe ekwelu ma bụ na chi onye abe ekporo ya mota ga-egbu onye a ina agapụta ụkwụ akpọ gị negative leg akpọ gị ọkpọgwụ ọgụ ihe ọ ga-eme bụ na ọkpọgọ ọkpọpụta gị ọbala ụkwụ ọbụla akpọrọ gị kpọpụta gị ọbala bụ danger. Ihe ị ga-eme mgbe ahụ bụ chelu don't move wait. Don't move. Wait. Wait for a while. Even if 10 minutes, wait. Now when you go up on motor, you feel break him off. Send the accident in Uzo. Mabunandi Ochigazuki Uzo. Mabunandi kidnapper Yabuki Uzo. Only something bad, negative that is going to happen. Mabulu ni move without force. And you want to delay your steps so that the spirit is going to move. And the spirit is not going to. You need to wait. Talk to your chi. Talk to your chi. I was telling one Igbo. I probably need a You can use Nzu to command every spirit, to invoke every spirit. Nzu no do genaba. Nzu. Also, once you see that bad energy, use also begin to cleansing yourself. Also, that energy and be Najeba BJ or Maki. Never Jival and Iji will also Kupioku. Like I see Aroge. Every negative energy in Abian Aroge. Never be a tataton one is Bonya shop to Fuena Kawazian. When you support what is spirit, what Chigi, Siam Walanya, but Chigi corner that alerts. What way can get? What was Nageva? This is something you're supposed to do as a wife for you. Manatata, no Kayasania. Abela Jesus cannot solve any single problem in your life. No single problem has Abela Jesus have ever solved. Or that's a problem. One them Chobanzuki Jizunaba. Abobu ni na Jenzudia. Maybe walking, maybe wine. Wenzu Mbosibuluba na buku wine. Oliachia. Timo Ibochigi. Otuachibu Obidima. Obidima Eliachigi. Ofodu budibe ka wana akpọ nwanyi budia ka ọ na-akpọ ma ọ bụ na ibi ike menya igbo digi ike nka dịka abịa chere gị amam you notice ebe your mother no you notice ebe your grandmother no something bad chime ike zo ji ihe achịda and ọgbọ ha nu die that in Amandas. My God. Some people, some non-entity can be superstitious, but this is reality. This is reality. When your grandmother no jiye na ka ike zo ji akwa cheda oboku edia ma obonne ya ibozi dike bonna gi that in Amandas. Maka ni kenga nna gi ga azagi ozugbo ejigba gi na nwanyị ada ewu ikenga bonna gi mo bi kpochi gi mo igbo di. Learn how to do this. Stop calling Jesus. Nobody but Jesus say aloloke. Iji da kwa na aga kwa chede igbo Jesus akwa ada kowa. Semwe na bo Jesus. Gega Jesus me olimbo. Kpochi gi. Bodi gi. Bo nna gi. Ki fu ya ozugbo. Obodo bụ nwa ba gaba na akpọ. Obodo bụ nwa ba gaba na akpọ. Ikenga nwu ekunye nwa gi bụ nwa nwoke. Nwa gi nwoke. Learn to do this. There is a reason. There is a reason why you have to call the person. You can't get a as a wine. You can't get Nagan Azoki. You can't get Diggin Azoki. You can't get Wagging Woken Azoki. You can't get one you really know. My wife cannot talk over if you can. Bomb wine social media. As again, when you have a million company, 9 in a weekend. 1 other weekend. You can go a remark of war. One other giant. You can't get a room okay, giant. One other giant. Jesus said, what he walk out looking. On your neighbor, now so, now so, on your neighbor, now we wake you. Bama viva Jesus in the good. Can't even know on but 20 Chimu Megolum. Since him be the way watching of Jesus in Pokemon.
abogidem Jesus onwere be ololo mo abogidem Jesus onwere Jesus elolo mo until na me focus we gbawa chim kembo sin nabata chim anabata chim we bidom we focus we be chim no since 2015 can focus we be chim no 2015 till now look at me Chimu has done wonders to me. Iye Chimu megolu me warongo tono. Chimu extend the God the blessing to other people. Obuna chigada alolo golu. Chimu na alolo molu. Chimu is everything to me. Chimu has been faithful to me. Chimu has been answerable to me. Chimu has been everything to me. Chimu na azom, Chimu na echem, Chimu na akwadom, Chimu bụ ihe niile, Chimu bụ ọgụ m. You know ebe a na-akpọ Jesus nwa onye ọcha forgetting your chi. What are you saying? Na-ede ndụ tata bụ chi gị debere gị ndụ. Na-ede ndụ tata nwere gbasa Chukwu na-ede ndụ. Jesus amara obu Jesus nwanne ọmụ kedụ ebe ọnọdụ wee manụ ndụ gị tupu Jesus break your life ka ebe chigasi ya come on get out ebe ichekwasịgo ndị bụ unu wee bụrụ nwa onye Igbo ka ị bịala ichekwa nwa onye Igbo ka Jesus ya abịa ichekwa Jesus onye n'ọlụgụ ụwa efulefu. I will teach my children not to beg God for anything. You don't beg God anything. Beg your chi. Your chi has final say. Chiki kwado ome okwadozi omamme chikida chidera idanu ya chidera oh God obro gwa Chukwu no chiki odera odego chidera odego onwere na akagbu na amosu ga-ata gị bụ na ọ gwara ichi gị amosu ama na ọ ga-ata taba gị before amosu ata gị ọ ga-enwe agreement with your chi ọ chi gị kwa ka amosu taa gị ọta gị na ka nji wee gwa gị na ọ bụrụ na ị na-enye chi gị nri ị na chi gị ga-adị weak ọ bụrụ na ị na-enye chi gị nri ị na-achụrụ chi gị aja anọkọta chi gị abịa na kadịma abịa amosu agafeta bulu sicha tọki sicha anụ ewu ma anụ efi ụdị anụ ọchị gị ga-alaiki obulie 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 ọ na-esi na flavor na-egbo obulie gafee chi gị n'imi chi ga-eme ya mali imi ka nkata chi ga-amali imi ka nkata ọzọ ya ị ga-eli amosu ọjọọ chi gị oge eli ọsị inyekwa m mmeli ọsị ngwa weta bịa ka tili gị o wee tilie chi ga-elibe ya mgbe anyị chi gị ji wee liche anya amosu eje gba anya akwụkwọ amosu ga-agba ya akwụkwọ na ọra mmụọ ọ bata na ọra mmụọ ekele emu n'iyi a ọra mmụọ ekele emu n'iyi a kedụ aba gị eme Emmanuel Ifeanyị eji m example ka m na-enye ma Starboy Sunshine onye ọma chi gị wee wasị amosu wee sị na mụ na-agba chi onye ọma ana m agba ya akwụkwọ kedu ihe o mee chi ga-abatasị ga ihe m mekwa ilili nne m menge fọs ezumochi ị ga-akwụ m ụgwọ ya ọsị igbo m na mma akwụ ị ga-akwụ m ụgwọ ya ị ga-akwụ m ụgwọ ya ọsị ịkwụ ụgwọ ya kwa ngwa kedu ihe mbejekwa ụgwọ ya ị ga-ahapụrụ m onye ọma ka m nwa anya ọnwụnwa ị ga-ahapụrụ m onye ọma ka m tọmentị ya for 10 years chigoti ego 10 years erika maka gịnị ka ya eji 10 years o nwere ka ọ ga-esi wee gwa mana ndị mmụọ bụ ndị nụ ga-enye gị condition a ga-enye gị belly condition bụ na ị ga-edokwa chi gị ị ga-edokwa chi gị ada gị nri ewu na ị ga-akwụ ewu ọ bụrụ ụgwọ chi gị nlin chi gị liri ịmana ijigolo ya wee kwụ ụgwọ ada gị nri ewu ị na-asị ọgịnị gwa ewegwubịa chi gị wee kụdaba years ewe ka akụdasị ya atọ 3 years chekizie 3 years ọgwa mgba nnezi anya 2026 2027 2028 amosu ga-atagide gị
ewe gwuo na mgbe ọbụla ị kwụrụ ụgwọ chi gị ji amosu akwụsị amosu asain ya ma agree ewega amosu emebe ka ọ nara gị uche ibe amosu ga-eme ụdị ndị nụnwa bụ ụdị ndị a ga-abụ mgbe ọbụla ị kara ijeje gba afa ego akọ gị n'aka nke na ihe na-eme amosu eme ego niile dị gị n'aka episisi ego akọ gị n'aka mgbe ọbụla ị kalụ ka ije dogwa chi gị onwe ka ifu ego eji wee dogwa chi gị agwa anụ gị mmụọ ị ga-edozi amosu anasịsịa gị ego maka gịnị na ọ chọrọ ka ije kwụọ ụgwọ a iji so mgbe a na-agwara gị ihe na-eme gị maọbụ ịchọpụtara ihe na-eme gị ka ijeze eje settle the problem, there will be no solution. There will be no money for solution, no money to solve that your problem. It can doesn't it out.